Ikupụta nwa n'ala Igbo bụ otu ife ndị Igbo na-akwanyere ugwu. Ọ na-abụ nwata nwaanyị mụọ nwa na ngwuru ọbụla n'ala Igbo, dịka ome be ha si wee dị, maọbụ dịka ome ndị be die n'akụkụ mpaghara ala Igbo be ha si wee dị. Ezinụlọ ọbụla nwere ife a na-akpọ ekwe ọmụmụ, maọbụ akwali ọmụmụ, maọbụ ụdara ọmụmụ, maọbụ ọdọ ọmụmụ, wee dịrịzie agaba dịka ndị ọbụla si akpọ nke ha na mpaghara nke ha. Abịa na ya bụ ọdọ ọmụmụ ahụ, enwere nke na-adị na nnukwu obi. Nnukwu obi bụ nke a na-akpọ obi ụmụnna. Abịa na obi ụmụnna ahụ, mpaghara dị iche iche na-ezukọ ọnụ nwee ya bụ obi ụmụnna. Obi ụmụnna ahụ na-amụta. Abịazie na akwari ọmụmụ nke dị n'obi ụmụnna ahụ, mpaghara ime nne dị iche iche esizie na nke obi ụmụnna ahụ dọrụwa nke ha wee nawa na mpaghara ime nne ha dị iche iche. Kedu ife bụ ime nne? Ime nne bụ obi ga-abụ apụta, a na-adụ ezinụlọ 3 maọbụ 4 maọbụ 5 wee nwere ofu obi ime nne. Mana obi ụmụnna bụ nnukwute obi ahụ jikọtarụ obodo. Ọ bụrụ n'ọnụ oyibo, akpọ ya village gị. Mana nke ime nne bụ nke a na-adụ ife dịka ezinụlọ 3, 4, 5, 6 wee nwere obi ime nne ahụ. Ndị obi ime nne si na nke obi ụmụnna dọrọ nke ha wee nataba. Abịa na obi ime nne ahụ, ezinụlọ 6 maọbụ 5 ahụ maọbụ 4 ahụ fiberu obi ụmụnna adọrụzie nke ha wee nawa na ezinụlọ ha dị iche iche. Ya bụ akwari ọmụmụ ahụ nke dị n'obi be nna na mpaghara be nna gị gọgọ. Ebe ahụ ka ọ ga-abụ nwaanyị ọbụla mụọ nwa eku, o nwelu mkpụrụ ụbọchị one maọbụ izu one nwa ga-anọ, ekuru nwa ahụ amụrụ. Ọ bụrụ na ọ nwatakịrị nwoke, ekuri ya, gori ya otu otu egbe n'ọcha. Enwere ndị na-akpọ ya egbe n'ọcha, enwere ndị na-akpọ ya oke ọkpa ọcha. Egori ya egbe n'ọcha, ewee jee n'ihu ya bụ ekwe ọmụmụ, maọbụ ụdara ọmụmụ, maọbụ ọdọ ọmụmụ, maọbụ nne ọmụmụ na ndị ọzọ mpaghara ndị Igbo ndị ọzọ na-akpọ ya. Eji ebe ahụ wee mee gịnị? Ebe ahụ ka a na-anọ eme ife a na-akpọ ikupụta nwa n'ala Igbo. Chetakwa na nsị na ọ bụrụ nwoke ka a mụrụ, egori ya otu egbe n'ọcha maọbụ oke ọkpa ọcha. Ọ bụrụ na ọ nwaanyị, egori ya otu nnekwu ọcha, nnekwu ọkụkọ ọcha, wee kuru nwa ahụ kupụta n'ihu akwari ọmụmụ. Onye nọcha dịka okenye na ya bụ ezinụlọ bụ onye ga-ekuru nwa ahụ nọdụ n'ihu ya bụ akwari ọmụmụ wee mee ife. Emechaa ife, ezo nwatakịrị n'anyanwụ wee gwa ndị nọ n'obi ahụ na onye ọfụ batalụ na ya bụ obi. Ọ ka ndị gboo si eme ya, ọ ka ndị gboo si eme ya n'oge gara aga. N'otu akwari ọmụmụ ahụ ka ọ ga-abụ nwata nwaanyị ya eje ije di, maọbụ na ejeru jee nụbata nwata nwaanyị na ngwuru ahụ, ewerukwu ya ofu nnekwu ọcha wee jebe na ya bụ akwari ọmụmụ, wee kwuo gwa ndị nọ n'obi ahụ na ha je kpọbatakwọ nwaanyị ọfụ. Ka ọ ka ha ma otu a n'ọnụ. Ife njikọwa ya bụ maka ụmụnne anyị ndị na-asị kedu ka esi eme emume ikupụta ọmụmụ nwa maọbụ ikupụta nwa n'oge ndị nna nna anyị ha. Otu a ka esi eme ya. Ada ndị gboo bụ afa m. Nyere maka tụsa ozi a, pinye aka n'akara ịfụnanya, zọnyere m okwu na ngalaba okwu. Nke kacha nke, zọnye okwu na ngalaba okwu, maka na o nwere ike ịbụ okwu ahụ ị ga-edenye n'akara eji ezisa ozi ndị oyibo na-akpọ comment section ka mmadụ ga-afụ, ọ baala ya uru. Ada ndị gboo bụ afa m. Ka emesịa.